Jizọs Kraịst bụ onye kacha dị mkpa na ndụ m. Ọ napụtawo m site n'ọnwụ, nye m olileanya. O duzikwara m na mkpebi ndị haziri akara ndụ m, tinye m n'ọlụ ya n'elu ụwa ugbu a kwa na-akwadebere m ebe obibi ọhụrụ n'otu ebe, ebe m na-agaghị aka nka. Site n'okwukwe m na Jizọs, enwetara m mmekọrịta mụ na Chineke onye kere ihe niile. Apụghịkwa m iche otu ndụ ga-adị ma ọ nọghị ya. Ị pụkwara inwe mmekọrịta ahụ gị na Chineke n'otu aka. Ana m ekwe gị nkwa, ịmata Chineke bụ njem ogologo ndụ niile. Chineke hụrụ gị n'anya, ọ na-achọkwa mmekọrịta dị nso gị na ya. N'oge dị mma na n'oge dị njọ, Chineke nọ ya n'oge niile. Ọ ga-anọnyere gị, ọ gaghịkwa agharịpụ gị ma ọlị. Ugbu a, Chineke ekweghị nkwa ndụ na-enweghị nsogbu. Ma ị ga-achọpụta dịka m onwe m mere na inwe Chineke n'akụkụ gị ọbụnadị n'oge dị njọ ka mma karịa ihe ọbụla kachasị mma nke ndụ n'ụwa pụrụ inye. Naanị ihe na-egbochi gị inwe mmekọrịta gị na Chineke onye maara gị karịa nke onye ọbụla ọzọ pụrụ bụ mmehie gị. Ma ọbụnadị nke ahụ ekwesịghị igbochi gị. Ị hụrụ, Chineke hụrụ gị n'anya nke ukwuu ruo na o zitere ọkpara ya Jizọs Kraịst ka ọ nwụọ n'ihi mmehie gị. Jizọs nwụrụ ma bilie ka o wee dozie nkewa ahụ dị n'etiti gị na Chineke, ka ị wee mata onye ọ bụ n'elu ụwa ebe a nakwa ogologo ebi ebi niile n'eluigwe. Naanị ihe ị nwere ime bụ ikpere Jizọs, rịọ ya ka ọ gbaghara mmehie gị ma kpọọ ya ịbata n'ime ndụ gị. Ọ bụrụ na i kpebeghị ekpere ahụ, ana m arịọ gị ka ị mee ya taa. N'ibe nke asatọ nke ebe ntụgharị gị kachasị, e nwere ekpere nke ị pụrụ ịgbasoro ma ọ bụkwanụ naanị gwa Chineke okwu site n'obi gị dịka ị na-eme mkpebi a na-agbanwe ndụ. Ka m bụrụ onye mbụ na-anabata gị n'ezinụlọ Chineke nakwa nwekọrịta kachasị mma nke ị pụrụ inwe oge niile. Malite ịgwa Chineke okwu ụbọchị niile site n'ekpere. Gaa n'iru kọrọ ya mkpa gị, nchegbu gị nakwa olileanya gị. Malite ịgụ akwụkwọ nsọ gị ụbọchị niile ịmata Chineke, ịmata ya karịa site n'ịmụ akụkọ ndị nke Chineke nakwa ịhụnanya ya nye ha. Mkparịta ụka ụbọchị niile a gị onwe gị nye Chineke, Chineke enyekwa gị, ga-amalite iweta mgbanwe n'ime ndụ gị. Ana m agba gị ume ilele ihe ozizi ọmụmụ ihe a tụrụ aro na njedebe nke ihe nkiri a.